Wow, wow, wow. My triplets first day in school. First day in school. Ụbọchị mbụ anyị n'ụlọ akwụkwọ. Just drop congratulations to us in Igbo. Write congratulations in Igbo. How can you write congratulations in Igbo? You can say Igbaleala. Igbaleala. You can say Ekeleo. You can say Jidekiji. That's congratulations. You can see me praying for them. Nnekpere ha ekpere n'otu n'otu. Nnekpere ha ekpere. Ụbọchị mbụ anyị n'ụlọ akwụkwọ. Dere anyị Ekeleo. That is congratulations. Igbaleala. Congratulations. Jidekiji. Congratulations to my triplet Umejima Tom. Dalo, dalo, dalo. Congratulations to us. And drop a word of prayer for us. Ekpere anyị ekpere. Ekpere Umejima Tom ekpere. Dalo, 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 dalo. Chineke gọzie unu niile. Lee ka m na-ekpere ha ekpere. Yeah.